Mazi Fanny, try never travel out, never African window, African many countries na him only they go. Igbo mmamano asim nko ene emede mma ya gazere ya ngonye je eko de mma Chineke ekwekwana ka ọkwanarị ya aka mbụkwa nwannu nwoke ahụ Maazị Ifeanyi Nwosu nke onye isi ụlọ ọrụ ndị onye ije media ihe anyị chọrọ iwetara n'ụbọchị nke taata bụ ihe nke anyị kpọrọ oge ezinụlọ. Oge ezinụlọ a n'ime ka anyị ga-esi na-ewepụtasị ọtụtụ ihe ma ihe gbasara ịkpọta nwa odibo ma ndị na-abụ nwa odibo gbabara ha bụ gbasịa eweta ifere ka aka na afọ 5 afọ 6 esi na nwa ya bụ nwa emebe ga-esi ike ịkpọ n'anya eneghi anya osizie na emebezi ihe ọjọọ nke a maọbụ nke ọzọ. Ọtụtụ ihe ka anyị ga na-eweta n'ihe gbasara anya bụ oge ezinụlọ ma ihe a na-emezi n'ala anya bụ Naijiria. Nwoke na-eri ihe dịka 15 asị n'ọnwụọ nwaanyị abụrụzie nwaanyị ajadu. Ọtụtụ ihe ka anyị ga-ewepụta ka anyị mara ihe kpatara o ji eburu na ụmụ nwoke na-ebukarị ụzọ anwụ n'ezinụlọ n'ala anya bụ Naijiria. Mana n'ụbọchị nke taata enwere nke gbasiri ike anyị chọrọ isi na ya bụ nke ihe gbasara etu esi aga akpọta ụmụaka ha na-enyere ndị mmadụ aka n'ezinụlọ ya bụ nke a na-akpọ maid. Ọtụtụ ndị na-akpọ ya nwa na-eku nwa, ụfọdụ na-akpọ ya nwa na-eku. Mana tupu agaba n'iru ọ bụghị naanị m ga-enebanye bụ okwu anya maka ndị nka nna n'ezinụlọ. Enweziri nnukwute nwaanyị onye nke ga-enyere anyị aka ga-anọchite anya ndị nne ga-eneba anya n'ihe gbasara anya bụ housemaid, uru ọ bara na ọghọm dị na ya. Ọ ga-amasị m ka anyị nabata kene ofu nwanne anyị nwaanyị, nne m Nnorie nne gwa kene m ibe anyị onye Igbo. Igbo ekene m unu asịkwa m ka onye chi nya zelu ịma na a na-atụ inu si na egbebelu ugobelu nke si ibi ebe na ogosi ebe oyi ebi maka na ọ bụrụ n'isi mmụazị bụrụ ọrụ ka oyi ebi. Aka m bụkwa nwanne unu nwaanyị onwekwa onye ọzọ Lọlọ Ugombaisi Mmiri na-etinyelu m ya nke mbụ n'Igwulube Okodu Ụmụoji dị na steeti Anambra ebe nsi wee bịa ka unu tọọ ntị n'anya mụrụ anya ka azụ chinisia ntị unu ka oyele oya ka unu ghọta ife anyị na-akọwa tata gbasara gịnị ezinụlọ. Ọ dị mma Lọlọ, ana m asị gị nnọọ rinne. Ndị be anyị ụnụ anụgo ka anya bụ Lọlọ si wee kọwaa onwe ya asị na ntị ya mara ama na-eji ya n'ife n'ọjị ka anaghị akpa anyị na ya. Lọlọ, ihe m chọrọ ka anyị neba anya dịka anyị si wee kwekọrịta n'ụbọchị nke taa ihe gbasara anya bụ housemaid, uru dị na ya maka na ọ bụrụ na ị na-anya ọtụtụ ndị ezinụlọ dị iche iche na-asị na ọ bazi uru na na-akpọta anya bụ housemaid. Mana m nwee nego anya wee hụ na abịa n'ihe gbasara anụ ndị na nwunye, ihe dịka nwoke nụọ nwaanyị ọfụ naanị ya na onye be ya ga-ebi ụbọchị ya na-aga, mana ewetazi aka ihe dịka enega ya na nwaanyị adịghị ime ụbọchị nwee ka o si wee dị gị nwabụrụ nwaanyị ịghọtara ihe m na-ekwu. Na-asị na ọ bụ ife dị mma. Ọ ga-amasị nka mmarịkere ihe nwere ike itinye na ya bụ ife. Nwanne m daalụrị nne. Igbo ndị ọma na-ege anyị ntị, ife mere ya bụ na ọ na-adị mkpa ịkpọta nwa na-eku maọbụ nwa bọyị ma maid n'ọnụ oyibo. Mana ife melụnụ bụ na ọ bụrụ na anụ di na nwunye a onwe ka o si dịba n'ebe nke nwaanyị nọ, a na-enwe onye enyemaka akpọti ya usoro gịnị na-enye aka na-ahazicha maka na nke nwaanyị onwe oge ya bụ ruo o menwe nwuzi ike imegasị ife dịka imenụ dịka ma iru na tanụ ma ime onwe ife ụfọdụ gasị ụmụ ihe kwesịrị ma ọ na emezi mgbe ahụ ya na-agbapụ ya. Ọ bụrụ na onye na-ejekwa ụlọ ọgwụ asị ya na-emezina imezina nke onye bụ nwatakịrị osi onye ya na-emezina maka gịnị ka o wee dị mma. Ọ dị mma ihe na-akọwa bụ na ị na-akwado na ọ dị mma ka mmadụ nwee onye na-enyere ya aka. Mụnwazi na onwe mbụ Maazị Ifeanyi Nwosu wee na-ekwu na enweghị ife ọjọọ dị na ya maka na dịka Lọlọ kọwapụtara ya bụ nwata bịa ihe dịka mgbe nwaanyị dị ime a na-enye ọtụtụ aka n'ezinụlọ nke kasị nke bụzi onweze ka esi wee mụọ ya bụ nwa amụọ ọkwa ịghọtago. Eneghi anya nne ya nwee ike ịka bịa ọmụgwọ mana afụgokwa nwa na-eku nwa nyere aka wee nne ya ukwu ọmụgwọ. Mgbe na-asị na ọ bụ ife dị mma ka ọ bụ maka na ọ na-enye aka tụmadụ mgbe a mụziri nwa ọfụ amụba nwata mụọ amụsịa ọ bụghị ife niile ka nwaanyị mụrụ nwa ga na-eme mgbe ahụ amụrụ nwa. Eneghi anya nne ya bịagokwo na ọmụgwọ n'esi ọmụgwọ megịnị na-arụ ya bụ ogbu ọja n'ime ya emezie gịnị eru wee na-asị na ezigbo ife ka ọ bụ
n'agbanyeghị na enwekwara ọtụtụ ọghọm dị na ya mana dịka anyị ga na-aga anyị ga na-ewepụtagasị ya na-adọwe ihe dị mkpa bụ mgbe anyị ga-akọsịa ihe niile gbasara anya bụ nwa na-eku nwa n'ezinụlọ ka anyị mụta nke dị mma mụta nke dị njọ mmadụ nke anyị ga-eme maka a ga-akwụsị ọkachasị nke anyị akwụsị maka ndị na-emekịta erika ha aka awụrụnụ lọlọ abịa n'ihe gbasara ezinụlọ ụfọdụ eleghị anya nwoke na-alụ ọrụ bekee nwaanyị na-alụ ọrụ bekee kedu ihe ị chere ị na-eche na mmadụ dịkwa etu a na ha kwesịkwara inwe onye inye aka n'ezinụlọ ife mere ya bụ na ọ bụ ezinụlọ nwoke na-alụ ọrụ nwaanyị na-alụ fa kwesịrị inwe onye mee gịnị ya nodo onye enyemaka ma ọ bụ nwa odibo ya nodo n'ụlọ wee fụgasịa na ife dịgasị aṅa na-aga n'ụlọ nke kachasị nke bụ ebe e nwere ụmụaka kwesịrị inwe onye ndu onye nhazi onye nchekwa ya na-echekwa fa maka ife dịka ite erika ịrapụ nwatakịrị n'ụlọ o nwere ike o jebe n'ebe ọkụ latrik dị ma ọ bụ ife dịka ọsị o jebe n'ọkụ nkịtị amụnye afụgo nwatakịrị arapụ n'ụlọ otu a o jewelu sere aka ọkwa nwatakịrị na-amụfụ ịga ije galụ amarọ m ife ya na-eme were aka setuo ife ite adọkwasịrị n'ọkụ na-enwu ọkụ abụọkwa n'ọkụ stovu nọ nke gas o wee wuo anya ka isi na-arụ ya niile nọ ka m na-agwa gị kịta ndị a ka nọ n'ụlọ ọgwụ kịta m na-agwa gị ife ame na Bayelsa nọ na nwaanyị kpọm na-adụ nke n'ife ọya eti ya ka ọ ga-alụ ịkpụ ojii n'ọnụ wee na mgbe babali ya mba nsị keduzi ife mee nwatakịrị ji jere n'ọkụ ọ sị na ọkwa na ya rapụ nwa gbada aha na ka ya gote ife ifu ya mana ọ bụrụ na o nwee nwa na-eku efonya nwa ama ngaba n'ọkụ maka ọ ya asị a bịa nne kuru nwa jee gbuo egwu jee n'iru ilo kuri ya gagharịa kwọrọ ya n'azụ ka ikuku mmetụ ya ka ọ lara ụra mana ọ bụrụ na ọ bụrụ ya ka ị esi rapụ nwatakịrị n'ụlọ esi na ị na-alụ ọrụ ịfụrụ na ọ ya ekwere anyị anụgo ife n'ụlọ kwuru ya bụ na ọ na-akwado na ọ dị mkpa na mmadụ ga-enwe onye na-enyere ya aka n'ezinụlọ iwu abụkwaghị na ị ga-amatịkwa aka gaa obodo dị iche iche ma ọ gaa mmiri na-asa mba na-asa nwa na-eku nwa nwekwara ike bụrụ nwanne gị nwaanyị nwa na-eku nwa nwere ike bụrụ nwa di ya na nwa na-eku nwa nwere ike bụrụ nwa nwanne gị mana ọke mmadụ nwee onye inye aka n'ezinụlọ ka ya bụ ife wee na-aga ọfụma lọlọ ndewo na ihe kọwara mụnwa na onwe m na-ekwu dịka nna maka na mụnwa esorogokwa na ofu nna anyị nwere n'ụwa kịta maka na eji nwaanyị jide ụmụaka enwere ihe nchọpụtara mere ofu oge n'obodo Lagos anyị nọ n'ime ya o nwere ezinụlọ biri onwe ha mana ha amụtago ụmụ abụọ ya bụ nwaanyị wee nọdụ n'ime ụlọ na-esi nri o chefuo na nwa ya gbapụrụ ezi wee gaa n'ụgbọala nna ya debere wee gaba ọrụ mepee ya banye n'ime ya n'oge ọchaka anwụ wee na-acha chagide nke na nwata na-achọzite oge si wee mepe ya bụ ụgbọ ebe ọbụla ọ na-abịa aka ọpịa aka ọ bụ central ọkụ nke mgbachi nwata nọdụ ebe a kụgide aka mgbe nne ya ji wee gbapụta wee na-achọ nwa ya uche ya eyibeghị na nwata gaba n'ime ụgbọala mgbe o ji wee ghọtazi ihe na-emepe ụgbọ o wee bụrụ na nwata anabago mmụọ mana ọ bụrụ na enwere onye inye aka dịka n'ezinụlọ mgbe ọ rapụrụ ya bụ nwata onye inye aka ha ga na-eleru anya ọ bụ ya bụ ihe nji wee na-asị na ana m akwado ihe nwanne m nwaanyị bụ lọlọ na-ekwukwa mana dịka anyị na-akwadokwa na ihe dị etu amaka na ihe dị etu amaka ihe ọbụla nwere uru nwekwara gịnị nnukwu ọghọm ọ bụghị ihe niile anyị malitere kwube taa ka anyị ga-eweta n'isi njedebe na agba nke na-abịa abịa anyị ga-ewepụta ihe gbasara ọghọm dị senie ọghọm dịkwa na ya bụ housemaid erika ọtụtụ ọghọm bụkwa nke si n'aka ndị nne na nna wee na-eme gịnị n'aka nne na nna wee na-abịa ma ndị na-emegbu ụmụaka ya na ha bi tupu ịghọta ihe na-emenụ ya bụ housemaid eme gịnị arụnyebere ha ya n'ọrụ mgbe na-asị na ọtụtụ ihe ka anyị ka ga-eweta ihe gbasara ya bụ housemaid mana ọ ga-adịbakịrị na nchabi ọ bụghị tata ka anyị ga-eweta njedebe kama gbaa mbọ ka ị na-esonyere anyị onye ije midia na YouTube ebe anyị ga na-agbarịzi ya bụ ihe na-adọwa okwu agba na Maazị Nwosu TV cheta na onye na-ewetara n'ozi a bụ mụ onwe m Maazị Ifeanyị Nwosu n'ụlọ Igbo bụ Igbo anyị ka nọkwa n'oge onye ije midia mana chetakwa o nwere nke ọzọ m chọrọ itinye maka inwe mmemme ị na-akwadobe ma ị na-efikọba ma ụmụ ife dịgasị aṅaa dịka agbamakwụkwọ akwamozu ịgụ nwa afa
anyị na-eme ya imepe ụlọ na-achọba ma ọ bụ n'ụmụ akwụkwọ na-akwadobe ime ife dịka nke anyị yafe eje mgbe na-adịrị anya chọba kene onye ije midia ịchọ onye jee n'iru akwụkwọ anyị chọba onye ije midia ọ bụrụ nọ na YouTube ọha nta akụkọ ka ị na-esonyere anyị jebekere na Maazị Nwosu TV ị ga-enweta anyị bịakwanụ sonyelu gị ebe ahụ ịfụkwana ife eji akpọ anyị onye ije midia aka na-awụrụ ihu na azụ etu a ka ọ dị chebiri na anyị ka ọ dị mbọsị nta ka anyị chọọ na ya bụ Owere Nchi ụnụ anụgonu ka o si wee dị ya dịbazi ụbọchị onye ori ga-akwa nne ya African window, African many countries na him